Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nụrụ unu hụkwerechi ọnwa nnọọ nwa nwa mba nnọọ awụchasịala na mo eye ụmụnne m ka m gara m igbu oge na aga m aga straight to the point n'ihi na aka ọrụ egeruo. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na m nwere akụkọ n'ugbo ene mgbutowara ya ụmụnne na unu ledele akụkọ ya na ọnụ na enwe ebe ya shiri mejọ na ọ bụrụ na iwe ya na-ewe adịghị fe ọ na ya mere ihe na-arụ ha mma ba iwe weruo n'ụdị a na ụnụ mee ka ya mara. Ya gaa n'ihu sị m na nne na nna ya bi n'ugwu Hausa na ọ bụ ebe ha matara onwe ha, ọkwa n'ebe ha nọ lụọ lorute ụlọ bịa lụọ mee ihe isi nne gbaa ha akwụkwọ bifo ha laghachikwa back to ugwu Hausa ebe ha bi. Na ọ bụ ebe ha nne ka ha nọ mụọ ụmụ abụọ, otu nwoke otu nwaanyị. Na ya nwa nwoke nta amụrụ ya ikpeazụ ka nne ya lụtara from ugwu Hausa ka ọ mụrụ ya. Mana mgbe ya na papa ya bi n'ugwu Hausa na ihe ọ mụrụ wụ ụmụ abụọ, otu nwoke otu nwaanyị. Kedu ọkpara toro ka ada ọ ya ka ha nọ n'otu ụbọchị ekoghị isi eghe ṅụọ na according to otu akụkọ shiri kọ. Papa ya pụọ lụta echeghị echi ji olo chi ehu olo na-ele ka ọwụ ihe yiri akụkọ ya na 2 days olo. Mama ya sị mba gbajeme gawa na police station ga-eme ke ntịrị na ya na-etu dị ya etu. Ha asịrị dị na ngwanụ ya describe ọ wetachagbuo ma picture ha so oke na ọwụ na ahụ ya na a ga-eme ka ọ mara. Ya gbara ha lowe n'ụlọ lowa na village east bịa kọtara ndụ nga nna ya na lekwa etuge di ya etuge na lekwekwanụ effort ya na-emerene nga etuge. Nwanne papa ya sị chai na wow na enwe nwa onye kpọrọ nwa onye jitoro oji ndị ji jitebeghị oji si weta ego lorote ka hapụ ya mama ya sị mba ọsọ oke na ihe mere n'ụwụ na ọ bụrụ na ọ ofu police station ka ọ gara ga-eme ke ntịrị na-eme ke shon ya gara na police station niile nna nearby ọgodo na nke na-anụghị na da local gọọmenti ya gahụdecha na local gọọmenti ọ ga-agaruli ga-eme ke ntịrị ya so oke na ọ nwekwara otu oshilo na akụkụ eji oji ka a mara na onye ọbụla tụrụ ntị ala tụnwe. Mana ya na osegeghị okwu ya sị mbịa na ya esegeghị okwu na ọ gwa ya eziokwu na onwe ihe segara ya na ya so onwe ya otu mkpụrụ ihe segara ya na ya na-enweghị na-enwe na ya ga-ekwute kwukwe na ihe mere na ihe mere nọ. Ọ ya ka ekwuchiri okwu onu ntara mama ya ama ha na moto laghachite ugwu Hausa na ugwu Hausa nọ 3 years papa ya elu anụghị nkụta ya enweghị ebe ahụrụ ya na onwe onye hụ pere esilekwa ebe ahụrụ ya ma ofosikwe. Ọ ya ka mama ya sị mba na ihe na ọ karịala na enwewe ihe ya ga-eme ya kpọrọ ụmụ ya abụọ nke nwoke na nke nwaanyị lowe na east lowe na ụlọ die bịa nga ha na bịa na ịga n'ụlọ die. Ọ ya ka ọnụ nne die na-ebe na ya gaga kpụlatara ya nwa ya na ya bụ kwụrụ ga ugwu Hausa ya na ya bụ hụkwara n'ebe ahụ na ọwụ na ogbuole na o bulatara ya nwa na nne die nyegide ya bụ mmakwa ukwu ya nyegide mama ya nsogbu. Ọ nakwa na-ekwu ihe aha na nwanne papa ya ka e toro mmadụ abụọ mata mpa ya na-agwa ya sị mama o kwuole ihe a ka ọ hapụ ịwụrụ ebubo ka ọ na-ekpo this lady na nwata nwaanyị na-arụ hụ ka onye ga ọ dịghị ka mmanya ike na-agbawa mbele na enwekwana mgbe nwanne ha nwoke bịara nye weta kọmplen na adịghị mama ya na nwunye kogishi ọ na-agwa ya rụọ ohu ma ọ ha abụọ hụrụ onwe ha na ọ sị na otu gedi ya ọ ganaghị etu nweta ya wegacha na polis ga-eme ekiche ntịrị wetachagbuo kọpị of ntịrị o mekiri na polis steshọn bịa na okwuwele ihe mama nne di ya ekwugide ya wụ mama kwukwu ya ekwugide tiri makwukwu ya anwụọ. Nwanyị mba nnọ like egwuregwu na ka ada nọ 10 years old mgbe mama ya toro ime ya mmụọ ya nwa ka a mụwakwara ya mụchaa. Nwanyị mba nnọ ya bịa wụ a very pretty girl na ya dị only 8 years old mgbe mpa ya nọ ntara garara lo n'otu ehihie echi Friday lekwe ka oloja tacha ahụ tagara ka ewe oke mosquito oke kwata gazucha ya a na-ajụ eso ya na gịnị mere ya sị na ya eshi n'ọnụ nta eloge na onye ọbụla gbaghara ya mpa ya bido ebewe datin ya ama ihe mere na nwaanyị Zimbabwe jiri ọgwụ kpụrụ denwere onwe ya chetawughị na ya alụọla nwaanyị ma ọ fozikwe ịmụ nwa bido kowa otu n'oshi asavụ nwaanyị Zimbabwe na ote nwaanyị Zimbabwe ji were gbaforere na otu n'oshi akọ ya ihe na otu n'oshi apụpụta ya eji si ya ga-ehi n'eji chi ehu na ya ga-erio ya ga-arịọ ya na o jiri ọgwụ tụṅara ya enweghị ya meghị ya ma
enweta ije eshi nweta onwe n'ụlọ nwaanyị Zimbabwe nwaanyị bi na Kano na ọ ebe nwaanyị akpịrị ga ivu ndị onye na famili ya na ha bi n'Ọzaria okpere bịa hụrụ onwe nọ na Kano ọ lakwuru ekpere dewe n'otu ọnụ ụlọ ọgwụ nke o denwere ya na ya abụọ biri di ya na ọrụ ya wee ihe ọbụla ya sị nwaanyị na ivu na ọsị ya echetachagburu na ya erichagburu shi nwaanyị na enweghị ihe nwaanyị a na-emefu ohi ya enwe ka ya eji anya ya na ya na otu ụbọchị somebody akpewe kpe ya aha ya aza n'ihi na the woman change kwuru m aha ya ma anụ n'ihi ya kpe ya aha ya ga na-aza ya ekwerekwe na-aza aha somebody akpe ya aha ya eji mara ya akụja nkụja aha na ya akụjara tụgharịa anihe a na o megere n'ime ahịa tụgharịa ya ahụzighị onye akpịrị ya aha ya jụọ nya na ebe a sị ebe a dị ya famili ya ghọtazighị ebe wee ba the person agwa wesa na ọ nọkwa na Kano ya si ebekwa Kano bụ ime nọ the woman anụrụ nga gheripụta ya ma na nga eguzo na ya echeghị ogheripụta bịa cheghara ha ya n'aka ya emekwana ka ya kọchatebe ya enwetebe onwe ya esore ka ya mara dodo onye nwaanyị shere n'aka marakwana ihe mege na Kano nwaanyị esore ya eshere elo ọka ya elorutere ya na-ahụ ụmụaka kpụghị adadi ya jụwa the woman sọwa onye na gịnị ka o mere na ụmụaka kpụghị adadi na ya na ya mụrụ ya na ya kwụrụ ụmụ ha the woman elewe sị na origen na mkparanya na nsogbu adị na okwu na ọgwụla na echi ka ya mere ya explain chiehunokot ọgwa ya si ya gaghị alagodi isi rujiri ọnụ were ego onye esi ya gaghị alagodi isi ka ya gara gala mgbe ya na-elole nwa ya tụtọ ma pin ya kpere ụmụaka nụtara enweghị otu mkpere ka ya ahụ lote ụlọ agbakori na ọ weta eshiri rịọwa rịọrọ chọwa ụzọ ya ọntili ya laghachi Zaria ebe ya na nwunye bi rute ebe ahụ akwa na dị ụlọ arụ arụchara onye Igbo zụziri ebe ahụ rụọ ya ụlọ enwe aha ya kpụga na ọwụ enyi ebe ya na nwunye ebibu nga na enwe onye otu mkpụrụ ihe niile n'ebe ahụ apụ ọchịcha na ọ weta eshiri chọwa n'ụzọ welaluwe onwe n'ụlọ so biko na onye ọbụla gbaghara na ya ama hụrụ nwaanyị opitụrụ ya aka na ya hụbeghị woman mbụ ya kowa nnọọ kochaa akụkọ mere m ebere the matter that touched the heart onye ọbụla sị nụkwa asụ ngwanụ ebe o loro nọ na ndụ kwukwene na nwaanyị jie ogwu ha bịa ghoriwe ọnụ ebe o kwuru otu o shiriri ya aga na ji osisi akpụgbu ya olole ya na-ele papa ya nụtara na-ele dị ọkpara sị nụkwa ụmụ ya tochana nụkwa na nwaanyị ka ịdị na anya opportunity ịdọ ibọndụ weta ụmụ ya ime ka emeka ọzọ ya ka onye ọbụla gbaghara ya mmanya bikos mmanya nwere obi mmadụ mmanya metawechaziere dị owe ebere gbagharakwa ya bido kpere gawa ụlọ ọgwụ bido fawa ya ihecha nwa ya bịa nwa ya mmiri ọkụ mewe ihe niile vawa ya ka ọ dịtụ n'ote di ya o ji mara ya bikos mmanya wee onye obi ebere mmanya nwere obi mmadụ too much ọ rahụ mmanya ahụ ịgbaghara mpa ya ruo mgbe o nwetachara onwe ya hụ onwe ya nna ya hụ onwe ya shinotere jụwazie mama ya so ke nta nọkwanụ n'oso agụ ya na ụmụ ya nọ ajụla ajụ asọ ya mụrụ na ya na onye kwakwara n'ụmụ na gịnị mere o jiri mụọ nwa without him mama ya gwawa sị na ya wụ mmadụ na ya echegidere 8 years olo ya no from him na ya echegidere ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ enweghị onye ma na ọ dị ndụ enweghị onye ma na ọ nwụrụ na nwanne ya nwoke lejige ya anya ka ọ kwakparara ya na ya mụọrọ ya mụọ nwa Chukwu eme ebere ọmụọ wụrụ nwa nwaanyị ya sị mba ya agaghị ha ọzọ ka hapụ ịwụ nwa nwoke nwe onye ma ihe echi ga-eweta na ọ wote o shiri mee ebe nwanne ya nwoke sị datịna ya hụ ọwụ na ya hụ onye ya mma na ya no problem na ọwụhụ fọt ya na ọwụhụ ọnwụ ya nwụrụ anwụ na ọkwanụ egwu ka ha siga na ọ nọgidere disapia otu ihe nwe onye ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ na oge nwaanyị na-agalaghara ya oge nwoke anaghị agalaghara ya na o nwere ike lụọ ngalugbo na chọwazie ka amụtakwuo ya wụ na nwaanyị amụọ na nga ọ gba amụ ngachi nga nnecha ọkwara nga ọ gbara chedebe ọ gazikwa oziokwu ịlụ nwaanyị ọzọ na ka ya mụrụ ngachi ya nga ọ ga-agba agụ ya na ọhịa kpatara na eji mụọ nwoke ya gara ịmụ ọzọ mana obi ekweghị ya papa ya bido busowa mmanya agha ya wee ya nwa ka a na-ekwu okwu ya amụrụ busowa mmanya agha ndị obodo ekpe nwa mpa ya iwu nwa ya ikpe so ọ bịara nga asị na nwaanyị ji ọgwụ jide na onye ama ya nwa onye ji ọgwụ jide nwaanyị ahụ na ọ bịara ngalugbo oke ihe na-agba ka mmiri na-agba tuketuke chọọ ka egewe ya egewe bikọs nwunye ya gbaghara ya na ngwa na ọhịa o ji fiile na ọ ga-adọsi nwaanyị ahụ ọ ga-emesi ya okwu na onye ka ọ gịnị ka o filiri na ọwụ na nwa mmadụ ka ọ gara aga kporo na ọma ihe 8 years amaghị ma dị ọrụ ndụ ma nwụrụ anwụ 8 years ya na-azụ ụmụaka ụmụ gịnị ya abụọ mụrụ naanị ya na-elekọta ga-elọta Chukwu eme ebere nwatakịrị amụrụ wụ ya na nwanne ya nwoke kwụrụ mụ izi n'ọla ka ọ gara na-amatụta nwanne nwoke tụrụ ya wee ime nwata nwaanyị oyi abalị ma gị na mmadụ ka ọ wụ ihe ị kwesịrị ileghara anya ebe ị pụtara ka afechasị akwa na ya na nwaanyị Zimbabwe na onye ji ọgwụ jide ibe ya na ọgịnị ka ọ na-akọ na ọgịnị ihe ọ na-ekwu okwu gị ka ege nye gị ka ọ na-ekwu gịnị
na ọ gara-agachagide nwa Zimbabwe mụọrọ nwa Zimbabwe nwa ya na nwunye ga-amụ ya ga-amụọrọ ya nwa Zimbabwe na nwa Zimbabwe akparala nwatakịrị kpọrọ ụmụaka ọ mụrụ ya tigishi Zimbabwe ọbịa ngalugbe na-abịa bi imesi nwaanyị okwu na o kwesịrị ka anụ olu ya ndị obodo na-ayọyoyoyoyoyo na ọ ga-abighara nwunye na ụmụ ya gbakwuru nwaanyị bịa ugbo bịa iko akụkọ mgbe okwu ahụ bịa ndị obodo abịa ghọchi mpa ya wesịrị ya iwe ya ghọta ihe mmanya diri ya ewepụzie ọnụ ka ya na-etolite into a very pretty girl na ya mara mma nwa very pretty na ya mara mma all her life ya gafe asị onye mụrụ nwaka amaka ọ nọghị ya na-anọ nwaka amaka ruo mgbe ha bịara topụta Agbọbịa di ya bịawara Adanne ya kpowe si ya dat na enwekwala ihe ga-eme na ka ya buru ya ụzọ lụọ di na ya echekwala ya eche the fact na ya mara mma agosi apụtakwa na ya ga-ebu ya ụzọ eme ihe niile na ọmakwa mma ya maara onwe na ya agaghị ebu ya ụzọ alụ di na ya nwoke ada so na onye ọbụla ya na-eme ihe o rute n'ọlụlụ na ọ bụ onye ahụ na o chere na ya na onye ahụ chere ya ka ya lụọ di mgbe ya lụrụ di ọ bịa na a ga-eso otu eshiri mụ na ya ga-enyere ya ihe ha na 8 years ọ na-akọ akụkọ ọ dies at the age of ordinary 24 years ọ na-akọ akụkọ ịbịa lụ di wali ya ka na ebe na ọ wụrụ insult na ọ pụọ na ọ ga-enye nsogbu ịlụ di ya sị Adanne mba o na ihe a na-edistọbụkwanụ ụmụ nwaanyị na ya ahụ na families ebe nke lasbon bụ maka ada maka osogo ada ha niile ụzọ lụọ di mgbe ụfọdụ ke ntakịrị pụghala ya dịka o meghere ụzọ na ọ hapụ ka na otu ugbu a o ji ego ka a bịa mee ihe na nwanne ya nakwa nwanne ya na ya bụ otu nne Adanne ya gwesị ya ha wụ otu nne mana ha awụghị otu nna so na ya na-ekwu okwu ya hụ okwu ya ọnụ ya emere ha ọnụ ya rie hụ na o nwere ihe gụga ya ikwu ya agba ya nkịtị ọ ya ka ya gwara ndị di esi ha bịawa ha bịa for introduction nara list die anụrụ ga-akwụ osilekwa echi ya ga-abịa echi nụ ntara ọ ga-abịa ya ebido na-abọchashi ma mbreji ma gịnị nwe ka Adanne etijuru aka ya na-abọchashi mbreji na-eklin ebe niile bikos ndị di ya na-abịa Adanne ya nọrọ nga na gwawesi mmiri ya were na drum na onye gara gaga kubie ya gwa esi biko na ihe kurie were ṅacha akwa na ya agachabe mmiri ya ka ga-agakwa gbatakwa ọzọ Adanne ya gwawa si na mmiri ya gbara denwe ya gara na mmiri ga gbara mmiri ahụ denwe nga nọ na ya ga-eyuzu ya ga-eme ya gịnị ka ya mere kupụga mmiri ahụ na ya gaghị tolerate ya na dinu ya fili ya na-alụ na ọya egwu ihe ọtọ ihe fili ya ga-ama ya aka n'isi in fact ọ nọrọ nga na were fonu shift bido mewe kọl ya mahụ na onye okpega na ọwụ di ya nọ ntarabịa jelụ ya nwaanyị mba nnọọ nza na mma ihe Adanne ya gwaga di ya ma ya wụọnụkwa this bastard mama ya gara gbata na shawo na ya wụọnụkwa n'ọja ya si ya kpo famili ebe ịlụ onye anọ na onye akwụkwọ tụrụ ime ya onye amụrụ this ọmụmụ nwa na ọ ya butere ọnwụ mpa ha na ọnwụ nwunye ya na ọ ya nwa butere ọnwụ their father ọnwụ ha father na because mma ya tụchara ụkwụ ga kpa agwa ọjọọ shahecha ụkwụ na tangod ya nwa yiri mpa ya na-abịa na ihe gbasara ịgba n'ezi ya wụhụ nwaanyị na-agba n'ezi na mmanya na ọwụ na mmanya adịghị wọdi na mmanya in fact na mmanya disgracere ha na mpa ha dị ndụ because of little mistake mma ha gbapụ ama gaga tụrụ ime ọkwa na onye ishiri mma tụrụ ime kama onye akwụkwọ na onye na-ezu oshi somebody amara na akwụkwọ na doe and ọ na-ezukwa oshi bụ onye bịa tọọ mama ya ime na ọwụ because of afọ ime ka papa ha chegidere wee nwụọ di ya Joyce kpọọ ya aha ya sị na onye ya na-ene onye ọ chọrọ ikpo fonu before ka mistake o mere kpọọ ọ gwawa ya sị na ọ ya amaghị onye ọ bụ ya gwa ya sị anụ ọhịa ya na famili ya na-akwado ịbịa lụọ na ya amaghị ọfụma nakwa ya bịara ịbịa lụọ nwanne ihe eji agwakwa ya na ka ọ gwakwa ya ka ọ nọrọ within her boundaries hapụ ị trespass na mkparị anya na mkparị ya na ọ dịla too much ya enweghị nsọpụrụ kemgbe eji sị ndị di ya na-abịara na na-ele ya anya n'isi ya ekwu witi iwe kwucha ihe niile o kwuru gbanyụọ fon di ya elege ihe ka kpọwa ya na fon ya za ọsị ya biko na ya na ya ga-ala ka ịkpa nkata n'abalị na-enweghị ya chọrọ ka ọ wee ya so oke ya makwara hụ na ihe a na-ekwu okwu na Adanne egheripụla ga-eme kọlụ shinga ka bụbụbụ ka gịnị o ruo n'abalị di ya kpoe jụwa esi ya n'elu onu ya si ya si di ya si ya ghọcha ntị ọfụma na ele ihe Adanne ekpere na-agwa gị na ya ga-ala ka ọ gwa ya nke wee eziokwu before otu ahụ o si kpe ya akụkọ ka ọ hapụ ị ga-enweta nọmba mama ya ga-awụfuchọ nne di ya wee kọwa akụkọ na ugbu na mma ya nụpata na ihe ga-emebi na ọ gwa ya ihe mere nọ ka ya mara otu esi epute stop set boundaries ka ya mara ihe ya na-eme ya koranụ die
the main thing mere nọ gwa di ya jụọ esi omenere na nwanne papa ya ka ya na ya abụọ ka ya na mma ya kwụrụ nwunye yes dịka akụkọ siri kọ ma mgbe ekpere na village ya dị 8 years mgbe a na-aga ikpe ekwughị okwu ya mgbe ndị obodo na-abara mpa ya na ọ chụrụla nwaanyị Zimbabwe na akụkọ ihe gbasara history ya wụ ihe a na-eche eche na ọ bịa n'obodo ha jos kpuru nnọọ face cap na-enwe onye ga-recognize ya na one time ka ọ bịara bịa nara list na o jos jikere disguise onwe kpuru face cap bịa na village ya bịa jụọ ajụjụ na the history na ọ wee very clear one na even though na ya adịghị proud of it ya na ọ na-eme ihe nwere mgbe ụfọdụ but then na-enwe ihe ya ga-emere mama ya na ọ dị helpless asatọ mgbe ihe a mere 8 years anụghị from him pa ya gbalaga biha ya na ụmụaka no temptation abịakwa temptation na akparara ya ọwụtụ nwanne papa ya na-enyere mma ya aka na ọwụ ya na ya bụ ọkwụrụ mma na mma ya agaghị outside na-enwe ihe dịka outside 8 years later ya dị 8 years mgbe mpa ya garara lo ihe a na-ahịọ ya kọchara di ya na ugbo na ihe mere di ya so oke na ya nọ na ihe okwu di ya nọrọ nga kpoo kedu ọkpara ebe papa ya nwụọnana ọ ya nwa ga hand over kpoo kedu ọkpara si agwa ya si elekwa ihe ya nụrụ ugbo na ọgwa nke weziokwu nwanne ya nwoke agwakwa di ya exactly ote ihe shiri mee exactly ote ihe shiri ọgwawa di ya gwawazie nwanne nwoke si elekwana ihe ka ada nne ga-eji bịa kpoo ya na fon na ọ na-ewere nwanne iwe na-eripọtụ nwanne ya nwaanyị to him wee bịa kwuwe na a gara aga tụta ime nwaanyị ya chọrọ ịlụ outside na onye tụrụ ime na ọwa anya akwụkwọ kwụrụ hụkwa onye oshi na mama ya na ọ gbara ashawo e wetara ụmụ nwoke na-arị ela ritu na ya adịghị proud of mama ya na ọ wee useless woman na ọ gịnị ka des na ya dị nwanne ya nwoke tie sọ tọpụkwara ya ọnụ na iwe ya ewu na kenta bụ ụzọ apụga na ọ bịara bịa mitie ya na ya suspend ya ihe a nwanne ha nwaanyị na-alụ di na ya reject anyị nabata ha gwa ha nye ha another 3 or 4 years ka ya nwe ike le ma ọ ga-ahụ di lụrụ na ọ chọghị ka nwanne ya nwaanyị buru ụzọ lụọ di na ọgọ biko na ọ bịawawa na nwanne ya nwaanyị ejighị okwu na ọwụ ete di eshiri lasị ha bịa lụọ ya mee ihe n'isi ya dowe di ya lawa doro di ya lawa larute Chineke azakwana ya ọlụlụ di ya na-alụcha ya ụzọ ya emepe ụzọ ego aza ha ego nwaanyị mba nnọọ ya na di ya nụ Chineke agbavuru ha ote gịnị n'elu udu ego udu ya nụ nga na-ekueshi na ada nne nụgidere ivu na ọ chọgide ime travel ke ote na-eme ya mmadụ chụwa ebe ọ na-aga ka ọ ga-evisit ya nwanne ọ maghị otu o si akpa ya and ya lụọkwanụ Disemba ọbụla ya kiti ọfụma bụ oke ụgbọ di ya zụrụ ya burulo ya lụọ ya na-atụpụrụ ya ọnụ n'ihi na that day emere ihe ichie ka ya gwara ya sị na mgbe ọ kpọrọ di ya na-agwa ya dasị na ọ onye oshi na onye akwụkwọ tụrụ ime ka ikwu nne ji ya na ya abụọ endịrị ka ya gwara ya na ọ ga-arụ onwe na enwe ihe dịka ịtụpụrụ ọnụ ihe ya gwara ya that day okwu ahịọga before di ya bịa lụọ ya na some Disemba ya lọtakwana ya wụchasịa bịa eleta mma ya zọrọ mma ya ihe zọra nwanne ya nwoke even papa ya nwanne even ọnkụl ya na kele tụrụ ime ya zụchara onye hụrụ onye azụ gift na ọ gwụla nna na ada nne ya bịa lụkwana dị mba ihe ọ na-emeziwu Disemba agbaghịta ọ mara na ya ga-elo ya nụrụ nga tụọ enyi ya nwaanyị ọ ga-agbakwuru otu aka ọ ga na ọ nụgidere mgbe o jiri lụọ di ọ lụrụ di at the age of 39 years very close to 40 ka o jiri hụ otu onye ọwụ lụrụla nwaanyị ji aka kpọgbuo nwunye ya lụọ ka abụọ ka aha agbalaga nwanne ya nwaanyị na ugbu ada nne gbuo ka atọ ebido kọwa ya ọkọkọ ihe di ya lụrụ ya na-egbu ya ọkwa ogbucha ya otie dọtịa ya na o gbure ka o gbure egbute ebuga ya ụlọ ọgwụ o nweghị onye ọda option o kpewazie ya na-asị ya na ya biko na ya gbaghara na ya ekwekwele ka ya nwa nwoke nọ n'aka na ya ma na ya emejọọle na ya biko na-evidio onwe ejie ebe this man ji aka kwụọ ya otu anya ọ bụrụ ekpuchicha ya anya ọ na-asị eledelede nwanne ọnọdụ ya nọ kewa agụrụ na chi igbu ya egbu na ọtụ onye na-agụrụ na chi igbu egbu na di ya na chi iji aka akpọgbu ya nọrọ nga gwewe sị na ele ihe ọ gbakwa na igbu agwụ gị na ọhịa ọkwụge ngị gbakwa mana agwọ na-eyi agwọ ga-amụ ihe toro ogologo na ebe ọ gwara di ya na onye tụrụ ime na ọwụ onye akwụkwọ na onye oshi na otu ugbo ya na-ekwughị ihe ugbo ene na ọma akwụkwọ na gị doe ngalugbo ene nele otu ya ga-esi bịa onye nwere ike banye moto ugbu a bịa ji akwụkwọ doe n'ụzọ na ihe ọ kpọgara igbu a na-akwa ka ọ kpọga ya ka e weta ego dị same man ego di ya nụtara onye ọ chọrọ imebiri ya because ọ gwa ha di ya datin ka aka continue na ọ gwara ka ha gbalaga ha hapụ ịbịa ọwa onye ọ si eweta ego ịbịa mewe kes na enwe ihe ọ ga-ewe iwere di ya ahụ lọkwa ya ọp si ya pụchi ebe a pụta ya enye ezigbo ego bido biznes another better person bịa ọlụrụ mana ọ gwara ya datin ihe ya na ya abụọ otu nne na ha wuhe otu nna
na ya setikwa boundaries, choose okwu ya carefully. Na ọ gịnị mere o chuzuzi onye ọ ga-akpọ na phone carefully? Na ọ gara ịkpọ diọkpara nne ha, na ele o ji kpọwa, o mere mistake kpọwa ya, kwanye phone na ntị. Nwaanyị mba nnọọ diọkpara nne ekwe na ọ na-asị ya kpọ na ọ ya nwanwụ na ha eriela nri ya na nwunye, ọwụ ya nwanwụ agala ha ụlọ ọgwụ, ọwa ga-eshi na nke ahụ ga-eshi na ka e nyere were nyata ya na ọ ga kpọnwa diọkpara nne eso okpọwa nwanne nwaanyị rịọwa ya na ọwụ ya nwanyere ka ha erige na nga na okwu ọka na o kwuterela onwe na ya kpole na ihe eji ka eji magwachi gị na ọ ka ya nwa nyere ya ga-enyeta ya from ka e nyere na ya kpọwa ya na nwaanyị mba nnọọ na nwanne nwaanyị na-achọ ikpegburu ya batrị, ọ na-achọ ikpegburu ya batrị ekpe vidio ji ọ ga-akpọ ya emepe WhatsApp ya ote ka o si ga-enwe ya na pikchọ na mhụ ya na o yiri onye ara, kọmplite onye ara. Ya ekwechirikwenụ hụta onwe na o mebiri marriage a na ọ chọọ ka ya lụọ di, in fact ya eji ma ọ bụrụ ma ego di ya nọ na ọ gaghị aga n'akụkụ n'ihi na ọ chọọ ka ya lụọ di na ya lụrụ. Nwaanyị mba nnọọ n'ọwa ebe okwu na ugbu a na mkpụrụ akwụkwọ nụ ga-agbotere ụmụnne na onye ọbụla dụọ onwe ya ọdụ. Enweghị ihe anya ụfụ ị na-emere nwanne gị uru ị ga-erite na ya, enweghị uru ọ ga-abara gị. Ọ dị mkpa ka a mụọ nwanne, akwasị izuka mana nne ji, ọ gịnị wụ na mmadụ a ga-amazi nwanne ya na ihe nwanne ya nwaanyị a mere ahụ ihe ga-echefu inehọrị na tode ya nwakpọga ya di ya na-achọ igbu ya egwu, na-achọ iji ikpukpe aka akpọgbu ya na di ya agaghị ahụ mmadụ dịka ya drive bata ebe ahụ, na in fact na di ya mege ihe o mege most of the times according to nwunye nwanne ya nwoke, di ya so na nwanne ya nwaanyị gara enyere ha aka na agwa ọjọọ emere ya na ya bụ ochie na-eshehụ n'otu ụzọ ga na ya nọrọ na nwanne ya na multi-millionaire na ya na di ya na obi ozigbo ego, na ọ bụrụ na ya na nwanne ya nwaanyị ahụrụ na mma otu n'obugoro nwanne ya nwoke na ọpụta ọ na-ebutere ya onwe ha nọrọ ọfụma na ya na-atagbu onwe n'ahụhụ, o buru okponwuru obi oshi n'ụlọ nne na nna ya nọrọ na nwanne ya nwaanyị ka o toro na ke na ọwa ide, ọ gịnị mere ya na ya abụọ na-ekwu na fon, ya ga-eji aka egbu ya ebe na ọ chọghị ịla. Nwaanyị mba nnọọ mza na ihe nwunye nwanne nwoke na-akụri okwu ekwulekwucha nsị nne m nwaanyị ọma ya sị msị ihe mere n'ụwa nna m ihe ikwuru, mana ọ dị mkpa ka adị ndụ ma lụrụwa, ọ dị mkpa ka nwanne nwa ahụ dị ndụ ma hụrụ nwanne ote Chineke si gọzi nwa. Biko kpọọ nwanne nwa nwoke, kpọọ nwunye nwanne nwa nwoke, enwe onye unu ga-anata nọmba di ya, kpọọ ya asị ebube agụ na-eche agụ, nwanne onye eze wee onye eze, kpọọ di ada nne ṅụ, kpọọ ya na fon si ya na ịnọ na ihe omege nwanne ṅụ nwaanyị na ejidekwa ego kesi, na ịnọ na ihe omege nwanne ṅụ nwaanyị na ya ejidekwa ego, ya dịkwa redi mgbe ị ga-abịa for him na enwe ihe mere nwanne ṅụ nwaanyị na ị ga-egosi ya dat na ọbara wa ọbara and ọ dị thicker than water, threaten n'ọnya ọgọdụ na enwe ihe mere nwanne ṅụ, but make your presence known to this man, shake ya ka ọ mara dat na nwanne ṅụ ahụ ọ ihe a na-asị igbo onwe ewu gị mara onye nwe ya, ka o restrict from otu o si akpụ ya ihe, hapụ ifili na enweghị onye o nwere, gosi di ya dat na ọ nwanne ṅụ na ọwa okwu ka unu na-ese na unu secha na unu godoziri. Ọ dị mkpa ka ịkpọgodo that man first, gwa ya dat na ị dị ready na ụjụhụ nwanne ṅụ na ọwa okwu ka unu sega, ka ọ hapụ ị na-akụ ya ihe dat na ikekwe gị na nwanne ṅụ arụwo na mma ka ya egbuo ya ga lụwara onye ọzọ, ọ ka ya egbuo ya na onye ga-ajụ ese ebe nwanne nwoke na-eji ha ego ka o ji ọ ma na ọgụ gị nwa buge nwanne nwoke, ka ọ hapụ ifili na ka ahụ na onye ajụrụ ajụ ya ewere mere punching bag. Ọ wụrụ dị ole aka inyegodoro nwanne ṅụ ikpo this man threaten ya ọchị ịkụ nwanne nwaanyị ihe next time ya ghọta dat na nwanne ṅụ nwere onye ukwu ga-abịa for ha. Biko megodo that one ma gị jichikwe n'ike lemia ị ga-agbaghara nwanne ṅụ asa esecha edozie, ọ bụghị ise okwu awụghị problem, ọ ihe dị mbụ dịrị mana ọ dị mkpa ka esecha edozie. Ọzọ dị ka ibe ya wee wụrụ ọ bụrụ na nwanne ṅụ nwaanyị agbaghị osoga ka ụra dị ṅụ akụkụ a iron that matter before di ṅụ abịa long, ọ bụrụ na di ṅụ no this part after ọ lụrụ otu o shi mee accept nwere ike ọnwụghị otu ọ ga-esi eme accept, o nwere ike shake marriage nwe nweke nyewe nsogbu, nweke gbagide aka nga were na-eme akụkọ, mana ihe niile awụ ihe daranụ before ya bịa lụọ ṅụ, ihe niile mere na Chineke nwere reason o ji eme ha, hapụ gawa. Biko enweta ị ga-eshi nakwete nwanne ṅụ ọwa arịrịọ nke m, aga m agbotewakwara ya ụmụnne enwekwa ihe ha ga-agwa m gị were bịa mejuru nke m gwara ṅụ. Biko nne m ụmụnne m ọhịa m gwara ọkwa agụ kọmentị unu enwe nnọọ ihe unu ga-agwa ya unu gwa ya ọngọ ha m n'ọnụ ịnọkwala ngala ana ọhịọwala ṅụ ugbo ịhụ na nwanne ṅụ nwanne onye eze wee onye eze ma ịlụtaghị oke dị nwanne ṅụ nwaanyị bute oke dị ị nwere ọgọ ji ezigbo ego, ndị ọgọ anaghị asọ ngọngọ, ndị ọgọ especially ndị ọgọ na nwoke anaghị asọ ngọngọ, ihe na onye ahụ ṅụ nwere ike inye nwanne ṅụ ma anabata ya ọfụma
nabata were mere nwanne nwoke. Ndị ọgọ na-emechapụ aka. Ọgọ onye wuchi onye, di nwanne gị nwaanyị nwanne gị nwoke, ọhịa ejikwa brother in law. Mgbe ị na-agba nwanne gị ụkwụ na gịnị ka ngọzi Chineke gọziri o ji wụrụ nke ya, why must it be ha? Marakwa na onwe nke ị na-eme, because enwe onye ga-ama onye ga-ebute ibe ya echi. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.